Ugo gbuzuwa ọchake, ugo gbuzuwa ọchake, mmiri ruchanụ ozo, akụfechanụ ọdalawo. Ọkwa ndị be anyị na-asị na ọnwa egbu ije ji chụ aja na-emechi ofe ome, mana nwayọọ nwayọọ ka eji aracha ofe dị ọkụ. Ekele ọnụ ka mụ butere unu, ndị ọma, ndị anyị ji eme ọnụ, ndị anyị ji aba mba. Amarachi nwa dị ọra mma, ekele unu, ndị ọma, ndị ọma, ndị ọma, ndị ọma Igbo mụrụ mụ. Unu niile ka mụ ji aba. Ndewonụ, ndị ọma. Ekelekwa m unu, ndị m ji aba, ndị m ji eme ọnụ. Igbo mụrụ m, abụ m nwa dị ọra mma. Ndị be anyị na-asịba na otu aka anaghị ekechi ngwugwu, dịka otu osisi anaghị emebe ọhịa. Unu mara na-asị na ọtụrụ kpakpa gburukwa n'ike ya ka o ji atụkọ osisi. Ndị be anyị na-asị na ọ bụ aka weta, aka weta, ọnụ ejunu. Ya bụ na ọnụnwa mere m ji adịrị, ọnụnwa mere m ji eme ihe m na-eme, wee na-asị unu deme deme. Ekelekwa m unu. Asị m ka m were ohere a wee kọwata obere ihe maka Nwa Dị Ọra Mma TV, ya bụ ihe onyonyo Nwa Dị Ọra Mma.